Otu ala anya bụ Nigeria jikọtara ndị ọrụ nta akụkọ ụmụ nwaanyị bụ NAWOJ bụ ndị nke wenyere aka enu ma bụgo onye isi oche otu kọmitii nchere oge okpuru ọchịchị ime obodo Idemili South bụ Oriakụ Maka Obi dịka ọkachamee n'ebe ọ metara ịlụpụta amụma ọrụ mmepe nyegara ndị kansụl ime obodo ahụ. Osote onye isi nke otu NAWOJ na mpaghara South East bụ Comrade Stella Igboka bụzi onye nke kwupụtara nke a n'oge o duru ndị nke so na otu ahụ wee kpọtụrụ ya ma bụrụkwazị na njem ịmata ndị bụ ndị bụ nke ha mere n'ụlọ ọrụ ya nke dị na isi ọdụ kansụl ime obodo Idemili South bụ Ojoto. Onye nta akụkọ anyị bụ Chibuzo Bidike ga-ewetara gị akụkọ. Kọwara Oriakụ Obi dịka onye bara nnukwu uru na mwulite otu ụmụ nwaanyị ma kọwazikwa ya dịka onye nnọchiteanya ụmụ nwaanyị. Ọ nọzikwara ebe ahụ wee too ọtụtụ ọrụ niile ọ lụchago bụ nke ọ kọwara na o mere ya ọ bụrụ onye isi oche ọchịchị nchere oge pụrụ iche. Onye vice president otu NAWOJ toro amụma ọlụ Oriakụ Obi ji ma nọzikwara ebe ahụ gụpụta ha niile dịka ụfọdụ ihe ga-ebugote obibi ndụ ndị mmadụ n'okpuru ọchịchị ahụ. Ọ nọkwaziri ebe ahụ kpọkuo ndị mmadụ ka ha jisi ike na-akwado ya ka o wee nwee ike lụtọpụ ọlụọma obidogo. Comrade Igboka nọrọ ebe ahụ wee kwupụtakwa na otu NAWOJ bụ nke dị njikere maka ọgbakọ ha na-abịa n'iru bụ nke o kwuru na ha ga-anọ ebe ahụ wee họpụta ndị ndu ọfụrụ bụ ndị o kwuru na ha ga-achị otu ahụ n'afọ 3 na-abịa. Ụfọdụ ndị soje njem ahụ nọrọ ebe ahụ wee kwuo okwu bụ ndị gụnyere onye steshọn maneja nke Nigerian Television Authority NTA Onitsha bụ Oriakụ Maureen Eze Okeke nakwa onye deputy director Anambra Broadcasting Service ABS bụ Comrade Ebele Eze nọrọ ebe ahụ wee kọwapụta afọ ojuju ha nyegara mgbanwe okpuru ọchịchị Idemili South gbanwere kemgbe nwa amadi ahụ bụ Oriakụ Obi gbagote n'ọkwa ma kụzikwe na otu NAWOJ ga na-akwado ya iji wee mee ka okpuru ọchịchị ya nakwa steeti a bụrụ ọpụrụiche. Na nzaghachi, Oriakụ Obi kọwapụtara obi aṅụrị ya nyegara njem ahụ ha bịara ma kwụzikwe na ọlụ niile ọ na-alụ bụ iji wee too nakwa kwado amụma gọvanọ Soludo ji n'ịgbanwe steeti a ka o wee bụrụ ebe obibi pụrụ iche n'ala anyị bụ Naịjirịa. Oriakụ Obi nọzikwere ebe ahụ wee yọọ maka nkwado site n'aka ndị eji okwu ha agba izu bụ ndị nọ na steeti a nakwazi steeti ndị ọzọ iji wee kwado ọlụ mmepe ọ na-alụ maka ezi obibi ndị mmadụ. Ọ nọkwaziri ebe ahụ wee kwunwee njikọ aka ya na ndị NAWOJ ga-ejikọ ma gwakwazie ha ka ha jisie ike na amụma izisa ozi maka ụmụ nwaanyị isonye n'ọkwa ọchịchị. Otu NAWOJ bụ otu ụmụ nwaanyị ndị nta akụkọ nọ na Naịjirịa nọ n'ime ya bụ nke achọpụtara iji wee kwado ebumnuche ụmụ nwaanyị ya nakwa ọchịchị ha na ọtụtụ ụlọ ọrụ mgbasa ozi.